ebe ọ bụla ị na-eje ị na-akụta ife ị na-eligo n'ezinụlọ gị Chukwu dubeghị. A na-ewetara ụlọ ọgbakọ nke eji wee mara anyị nke bụ eziokwu. Site n'aka Oasis Agency wee bịa. Ndị ọjọọ na ihe ọjọọ juru n'ala Igbo taa nke mụ onwe m enweghị ike ịkọwa ebe o si. Ruziele aka ruziele ya ihe dị mma na ihe dị njọ. Taa kwadelu m ihe ọ na-akọ aghọtara m isi onye ji ego ebukwana mmadụ igbu mmadụ abụọ ma ọbara ada asị asị. Ihe kpọtara ya dịka echiche mbụ oke ọchịchọ. Mgbe nwoke chekatara ihe ndị niile ọrụ na o chetara onwe ihe ọ ga-echeta. Gburugburu ụwa niile onweghị ebe a na-ama ha ndị Igbo. Mmepe obodo niile ọ ndị Igbo. Ndị ọbụla chọrọ ka abịa mepee ebe ha ọ ndị Igbo ka a na-akpọ. Ashị m n'Abia steeti and abụ m onye Ụkwa West. Na igwe niile dị n'iche n'iche ma ụgbọ mmiri ma ụgbọ elu. Ọrụ na-enweta ụmụ ike gara agba ndị mụrụ ụmụ nwaanyị 7 a sị na ha chọrọ azụ ehi na ọ bụ na ịzụ ehi na ịma nkwara gị ma ọ na-egi. Ndị Igbo ndị nwere ụbụrụ ndị nwere ike iji ntakịrị ego mepụta nnukwu ego. Ịghọtago ime ọfịa ọkwa n'Igbo ọkwa Igbo na-abanye ya ebe ọ bụ na Igbo na-eburu onye Igbo gbara ọsọ. Obodo anaghị eme ọfụma. Onweghị ego iji dozie obodo. Onweghị ego iji na-akpọfe ụmụazị ọvasi. Ọgbakọ nke a na-akpọ nke bụ eziokwu nke si n'akụkụ Oasis Agency wee bịa. Ana m asị unu na-ekiri nke bụ eziokwu. Unu ga-eje wee mụta ife Igbo adịbụrụ n'otu jikọọ aka ọnụ udo na ọnụ wee dị n'ime anyị. Daalụ nụ rinne ekene m unu ọzọ. Daalụ nụ.